Welcome back to Speak Igbo Today. This is Lesson 9, Listening and Repetition Drill. Nabata ọzọ na Speak Igbo Today. Nke a bụ ọmụmụ nke ite naanị mmega ịnụ ntị na imegharị okwu. Today, we are not learning new ideas. We are strengthening your pronunciation. Listen carefully, repeat slowly, speak clearly. Taa, anyị anaghị amụta ife ọfụrụ. Anyị na-eme ka ịsụ okwu gị sikwuo ike. Gee ntị nke ọma, megharịa nwayọọ nwayọọ, kwuo nke doro anya. We begin with pure vowel sounds. Do not rush. Keep each vowel steady. Anyị ga-amalite na mkpụrụ okwu unu dị ọcha. Ekwena ịsụ ọsọ. Debe ụda unu kwụ ọtọ. A, E, E, I, O, O, U, O. Now, say them together. Ugbua, kwuo ha ọnụ. A, E, I, E, O, O, U, O. Listen for the difference between similar vowels. Gee ntị na ọdịiche dị n'etiti mkpụrụ okwu yiri ibe ha. E, E, O, O, U, O. Now, we practice special consonant sounds. Say each one as one sound, not two. Ugbua, anyị ga-eme mmega mkpụrụ okwu mkpịsị bụrụ iche. Kwuo ha dịka otu ụda, ọ bụghị ụda abụọ. Gbe, gbe, gwe. Now, add vowels. Ugbua, tinye mkpụrụ okwu unu. Gba, gbo, gwo, kpa, kpọ, kpo, gwa. Now, we practice tone. Remember, tone is about pitch, not loudness. Ugbua, anyị ga-eme mmega ụda ọnụ. Cheta, ụda ọnụ bụ maka ịnụ na ana ọnụ, ọ bụghị iti mkpu. A, A, E, I, O, U. Keep your voice steady. Do not shout. Debe ọnụ gị kwụ ọtọ. Ekwena iti mkpu. Isi, which means blind. Isi, which means head. Isi, isi. Ùkwù, which means greatly or a lot. Úkwú, which means foot or leg. Ùkwù, úkwú. Notice how tone changes meaning. Mata otu ụda unu si agbanwe ife okwu pụtara. Now, we practice short phrases. Speak slowly and clearly. Ugbua, anyị ga-eme mmega ahari okwu dị mkpirikpi. Kwuo nwayọọ nwayọọ ma doo anya. Àgwà ọma, which means good character
or good behavior. Ekwena, which means don't be angry. Isim, which means my head. Ùkwù, which means my leg or my foot. Very good. Repeat this lesson again a few times this week. Repetition builds strong pronunciation. Ọ dị mma nke ukwuu. Megharịa ọmụmụ a ugboro one na one n'izu a. Imegharị na-ewu ike n'ịsụ okwu. Practice slowly, practice daily. I'll see you in the next lesson. Mee mmega nwayọ nwayọ, mee ya kwa ụbọchị. Ka m fụ unu na ọmụmụ na-esote.